Oh, government. I want to know what I people can man. I'm gonna obi ofori. Enugwu umuri. I gonna no bother that. Oh, ijele. Oh, ijele na bada.
Come on.
For 50 years. I have William Music and William. All today, I can't believe the Nigerian police will change. But I have here, where similar Rafael Sinana, a woman, police who whatever, I'm more than 100 outside. Mandam, whatever you have to do. When you got into police, they say, nature, I say, I'm over. Or when I hear more IG phone, what's that room one here? Never none of them. I had you. The news got around to the other person of the police were arrested. I don't know but I'm so bad. She walked over. Area own years ago. You know, we never somebody give 100,000.
Igwe mere n'ụbọchị nke tata? Obi bụ anyị sọsọ aṅụrị. Anyị amara etu anyị ga-esi wee kwuo. In fact, anyị na-ekene Chineke. Ọsọ Chineke ma ihe mere o ji wee dị taa. Anyị na-ekene Mkpume. Na-asị na ebe ọ bụla o si weta ihe o nyere anyị n'ụbọchị taa, na Chineke ga-adọpụrụ ya n'aha Jizọs. Na-asị ya jisikwa ike maka na ọ Chineke na-eme eze. Ọ Chineke na-eme eze. Mbọsị Chineke kelere oke gị ihe ị ga-abụ. So anyị na-asị ya jisi ike na ọ ga-adịrị ya na mma. Dịrị ya mma na eke, dịrị ya mma n'oye, dịrị ya mma n'afọ, dịrị ya mma na nkwọ. N'aha Jizọs. Amen. Thank you. Go your blue bed. Oh, come on. Blue bed.